Tata bụ ụka nke 17 n'oge na-adanyeghị n'emume afọ nke abụọ n'arọ ụka. Igbo Catholic Community ji obi aṅụrị ekene ezinụlọ anyị niile, ndị ọbịa niile nọ n'ụlọ ụka anụnwa tata, na ndị niile nọ ebe dị iche iche anyị na ha ga-aka ụka tata. Na aja nke Maasị tata, ezinụlọ Amuchie na-enye Chineke ekene, na-ayọkwa ngọzi ya na amara ya. Oge ugbu a ha na-elote ọgụ arọ na 19 39 years ha ji wee bụrụ di na nwunye, wee na-ayọkwa ka Chineke na-agọzi Paul na Roselyn na-aga n'iru. Ịma na Tony Ikebudo na-ayọ ngọzi Chineke amara ya na odudu ya na nchekwaba ya n'isi Amari Kenenna Oje, onye nke etinyere mmiri Chukwu nya, ka Chineke na-agọzikwa ya na-edu ya. Ezinụlọ Amuchie na-enye Chineke ekene, na-ayọkwa amara Chineke na ngọzi ya na odudu ya n'isi Ikenna na Alina Amuchie, ndị nke na-elote arọ 6 ha ji wee bido ịlụ di na nwunye. Ezinụlọ Omeakụ na-enye Chineke ekene, na-ayọkwa ngọzi Chineke n'isi Chigozie na Adakụ Omeakụ, ndị nke na-eme mmemme arọ 3 ha ji wee bụrụ di na nwunye. Ezinụlọ Amuchie na-ayọkwa ka Chineke na-agọzi, na-ekenekwa Chineke maka ekpere niile ha kpere, yọọ ihe ha bụ n'obi, o were mere ha ya. Greg na Skologa Amaka na-ayọ ka Chineke na-agọzikwa na-echekwaba Bishọp Moses Chikwe, onye isi nchụaja na Maasị anyị tata. Ịma Ikebudo na-enye Chineke ekene, na-ayọ amara Chineke n'isi Chinwendụ Ikebudo na Uju Onweringo, ka Chineke na-agọzikwa ha, ndị nke na-elota mgbe eji were mụọ ha. Greg na Skologa Amaka na-enye Chineke ekene, na-ayọkwa amara ya na odudu ya n'ụzọ pụrụ iche n'isi Chiugo Ofegbu, onye nke na-eme mmemme arọ 16 eji were mụọ ya. National President Siwayo Omeakụ na-enye Chineke ekene, na-ayọkwa ngọzi ya na amara ya, were kene Chineke n'ụzọ pụrụ iche ka palliative nke ha mere n'uru ala n'ụlọ ka o si wee mee ọga ọfụma. Greg na Skologa Amaka na-ayọ ngọzi Chineke na amara ya n'isi Chigozie na Adakụ Omeakụ, ndị nke na-elote arọ 3 ha ji wee nụba di na nwunye. Godwin Onyenobi na ezinụlọ ya na-enye Chineke ekene, na-ayọkwa ngọzi ya na amara ya. Oge ugbu a ha na-eme 78th birthday, ka ngọzi Chineke bịakwasị ha n'uju. Eukeria na Aloy Udeze na ezinụlọ ya na-enye Chineke ekene, na-ayọkwa ngọzi ya na amara ya n'isi Aloy Udeze, onye nke na-eme mmemme mgbe eji were mụọ ya, wee na-ayọkwa ka Chineke na-agọzi ya ebe ọ na-alụ ọlụ Chineke.
Fidel Osuji na ezinụlọ ya na-ekene Chineke maka amara ya na ịhụnanya ya n'isi ezinụlọ ya, ọkacha oge ugbu a ihu nne na Amarachi Osuji na-elote mgbe eji were mụọ ha, wee na-ayọkwa ka Chineke were aṅụrị were meju na-emeju ndụ ha oge niile. Ezinụlọ Ebunilo na-ayọ maka mkpụrụ obi Josephine Chinwoke Ebunilo na Sista Kirian Ebunilo. Kalista Ezeokoye na-enye Chineke ekene na-ayọkwa ngọzi ya na amara ya n'isi ya oge ugbu a ọ na-elote, ọkacha tata ụbọchị eji wee mụọ ya danyekwalụ, ọ na-ekene Chineke n'ụzọ pụrụ iche. Felicia Umeibe na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi Demian Mmadụ Abụchukwu Umeibe. Skola Ilogalo na-ayọ maka mkpụrụ obi Martin Ilogalo, arọ 13 o ji wee rapụ ụwa nke a. Reginald na Ifieze na ezinụlọ ha na-ayọ maka mkpụrụ obi Jacob Amaobi Eze, Monica Onyekwelo ni Eze. Rose Mmụọ na-ayọ maka mkpụrụ obi Emmanuel Ugwunna Eze Koka. Ka mkpụrụ obi ndị a niile nwụrụ anwụ anyị kpọpụtalụ tata, ka mkpụrụ obi ndị niile kwenụ gara aga. Onye isi nchụaja na aja nke maasị anyị tata bụ nnukwu ụkọchukwu Bishop Moses Chikwe, the Auxiliary Bishop of Owerri Archdiocese, Nigeria. Kịta ka anyị were aṅụrị na okwukwe tiekọta ọnụ na ukwe.
na nwa na mmụọ nsọ. Udo dịrị unu. Mewetutu ihe mkpuchi ọnụ na mkpuchi imi a. Kutetu ume ntakịrị. Ndị nke hụrụ n'anya, unu abọọla chi. Udo dịrị unu. Enwere m nnukwute obi aṅụrị ịnọ n'etiti unu na ogbulu a iji chọọ ajamisa dị nsọ. O teele m na-abịaba ebe a mgbe m nọ bi na Los Angeles. Anyị na-abịa ebe anyị sitere St. Philomena gafetazie nga mgbe anyị na St. Cecilia, gafetazie ebe a na ya wụrụzie ebe anyị na-anọ were na-edo ajamisa dị nsọ. Mgbe m gawaziri San Diego, ya na-arazi ahụ isi ebe ahụ bịakwa n'ebe a. Ya wụ nnukwu aṅụrị juru m obi ịbịa n'ụbọchị taa mụ na unu anyị ya chọọ ajamisa dị nsọ. Na-ekele Fada Jude, onye nke nyere m ohere iji bịa doo ajamisa. Na-ekele unu niile otu anyị siri were gbakọta bịa maka ajamisa. Anyị na-ekene Chineke maka ihe ọma ya niile. Agụpụtachala ndị nke si ka anyị cheta ha n'ekpere n'ụzọ pụrụ iche na ajamisa dị nsọ. Ihe niile ndị ahụ ka anyị bụ n'obi were na-achụ ajamisa. Ngwanụ ka anyị were n'ohere ntakịrị ugbu a wee chee ebumnobi ndị a na ihe ndị ọzọ n'ihu Chineke ugbu a. Ụmụnne m, iji kwado onwe anyị nke ọma maka nnukwu ihe omimi nke Yukarịstịa dị ngọzi, ka anyị kweta na ya emeghela site na ikwupụta njọ anyị ga. Meere anyị ebere, o Chineke, n'obi ọma gị. O Chineke, n'ihi na anyị emehiela gị. O Chineke, gosi anyị ebere gị, Onyenwe anyị, nyekwa anyị nzọpụta gị. O Chineke, n'obiọma, ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị ga, wee duru anyị na ndụ ebighị ebi. Otito dịrị Chineke n'elu kacha elu.
Chineke onye bụ ike anyị na nchekwube anyị, ewepụghị onweghị ihe bara uru, onweghị ihe dị nsọ. Biko mụbaa ịhụnanya gị n'ime anyị, na-edu anyị, na-echekwa anyị, ka anyị jiri amamihe were ihe ọma nke ụwa na-agafe agafe na-agba mbọ maka ihe nke dị ebighị ebi site na dị nwere anyị Yesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-aghachi n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ Chukwu site n'ụwa tụ ụwa niile. Ihe ọgụgụ ewetara na akwụkwọ abụọ nke ndị eze. Otu nwoke si Baal Shalisha wee bịa. O were 10 ogbe achịcha abụọ si na mkpụrụ mbụ nke ọka ọhụrụ ya wetara onye nke Chineke Elisha. Elisha sị, nye ya ndị mmadụ a ka ha rie. Mana nwaodibo ya jụrụ ajụ sị, kedu ka m ga-esi enye 100 mmadụ nwa ihe ntakịrị a? Ma Elisha zara sị ya, nye ya ndị mmadụ a ka ha rie, n'ihi na lee ihe Onyenwe anyị kwuru, ha ga-eri ya, bịakwa rifọ ya erifọ. Mgbe ha rijuchara afọ, e nwekwara nke erifọrọ erifọ, dịka Onyenwe anyị si kwuo. Okwu nke oseburu ụwa. Abụ ọma na azịza. Aka Onyenwe anyị na-azụ anyị, ọ na-egboro anyị mkpa anyị niile. Aka Onyenwe anyị na-azụ anyị, ọ na-egboro anyị mkpa anyị niile. aka Onyenwe anyị na-azụ anyị, ọ na-egboro anyị niile. Onyenwe anyị, ka ọrụ aka gị niile kelee gị, ka ndị kwere na gị gọzie gị. Ha ga-akọ akụkọ ebube nke alaeze gị, bịakwa na-ekwupụta ike gị. Azịza.
na-azụ anyị, ọ na-egboro anyị mkpa anyị niile. Anya dum ji ntụkwasị obi na-ele gị. Ọ bụ gị na-enye ihe ọbụla nri ya na mgbe ya. Ọ bụ gị na-asaghe aka were nye ihe ọbụla dị ndụ afọ ojuju. Azịza. Gboro anyị mkpa anyị niile. Onye nwe anyị ziri ezi n'ụzọ ya niile, ọrụ ya dum dịkwa asọ. Onye nwe anyị nọ ndị na-akpọku ya nso, ọ nọ ndị ji eziokwu na-akpọku ya nso. Azịza. Ọ na-egboro anyị mkpa anyị niile. Ihe ọgụgụ e wetara na akwụkwọ ozi Pọl dị asọ degara ndị Efesọs. Mụ onwe m bụ onye atụrụ mkpọrọ n'ihi onye nwe anyị na-arịọ unu ka unu chegharịa, dị ndụ kwesịrị ọkpụkpọ Chineke kpọrọ unu. Dịnụ umeala, dịkwanụ nwayọọ, nweenụ ogologo ntachi obi, werenụ ịhụnanya na-edi ihe ibe unu na-eme unu. Gbaanụ mbọ mee ka ịdị n'otu ahụ Mmụọ Nsọ na-enye gbaa mkpọrọgwụ site n'inwe obi udo, nke bụ ihe na-ekekọta mmadụ na ibe ya. E nwere otu ahụ na otu mmụọ, otu esiri nwee otu nchekwube e nyere unu niile bụ ndị Chineke kpọrọ oku. Ọ dị otu Onyenwe anyị na otu okwukwe na otu mmiri Chukwu. Ọ dịkwa otu Chineke na nna mmadụ niile, onye bụ isi na onye nwe ihe dum, onye nọ n'ime ihe dum, bịakwa si n'ihe dum na-arụ ọrụ. Okwu nke osebere ụwa.
Ihe ọgụgụ nke ya si na oziọma dị asọ nke Jọn dere. Jesu gafere n'akụkụ nke ọzọ nke osimiri Galili ma ọ bụ Tiberias. Oke igwe mmadụ so ya n'ihi na ha hụrụ ọrụ ịrịba ama dị iche iche ọ rụrụ site n'ịgwọ ndị ọrịa. Jesu rigoro n'elu ugwu ya na ụmụazụ ya wee nọdụ ala n'ebe ahụ. Emume ngabiga nke ndị Juu dị nsọ. Mgbe Jesu lepụrụ anya hụ na oke igwe mmadụ na-abịakwute ya, o wee jụọ Filip sị, olee ebe anyị ga-azụta nri a ga-enye ndị a ka ha rie? O kwuru ihe a ka ọ mata ihe Filip ga-aza, n'ihi na ya onwe ya amarala nzube ọ chọrọ ime. Filip zara ya sị, olee otu nke a ga-esi mee? Ọ ga-efu ego dị ukwuu ịzụta nri nke onye ọbụla n'ime ha ga-eritụ naanị nri ntakịrị. Otu onye n'ime ndị ụmụazụ nke bụ Andrew, nwanne Simon Peter, wee sị ya, e nwere otu nwatakịrị nọ n'ebe a, onye ji ogbe achịcha 5 na azụ 2 amịkpọrọ amịkpọ, ma gịnịkwanụ ka nke a ga-ezo iji zụọ igwe mmadụ niile a? Jesu wee zaa ya sị, meenụ ka ndị mmadụ niile nọrọ ala. Ahịhịa juru n'ebe ahụ. Ndị a niile nọdụrụ ala, ha dị 1,000 mmadụ 5. Jesu nara ogbe achịcha 5 ahụ, nye ekele, wee kesara ha ndị nọdụrụ ala n'ebe ahụ. Otu ahụ kwa ka o si kesaa azụ ahụ amịkpọrọ amịkpọ. Onye ọbụla riri nke ọ chọrọ. Mgbe ha rijusiri afọ, Jesu sịrị ụmụazụ ya, kpokọtanụ iberibe achịcha fọdụrụnụ, ka ọ ghara inwe ihe ọbụla lara n'iyi. Ha tụtụkwara ihe niile fọdụrụnụ n'ogbe achịcha 5 ahụ, wee kpojuo nkata 12. Mgbe ndị mmadụ ahụ hụrụ ihe ịrịba ama nke a Jesu mere, ha sịrị, n'ezie onye a bụ onye amụma ahụ na-abịa n'ụwa. Mgbe Jesu matara na ha na-achọ ịbịa dọkpụrụ ya n'ike chie ya eze, ọ gbalara ha n'ugwu gaa nọrọ onwe ya. Oziọma nke osebrowa. Ka anyị si n'oziọma nke anyị nụrụ nweta mgbaghara njọ. ndị be ka anyị ọnụ gbalịgakwa na ikpu ihe a, n'ihi na adị m sure na ụfọdụ n'ime ọnụ ndị lara ụlọ na nso nso ma wụ before mgbe koro dị very high n'ụlọ, unu chọpụta unu dịrị very shocked na n'ime chọọchị onwe ndị ekpuga ihe a. Ya wụ unu gbalịga
it's good to prevent, to take the necessary, it were nzọrọkwu mee ihe asị ka eme ka ahapụga ikesa ọrịa. Ana m ekele unu maka nke ahụ. Ya bụ ka anyị na o nwere otu nwa enwe nne na nna, ka nwa enwe nne na nna mgbe oge Christmas rumere, ya ede leta degara ya Chineke. N'ime leta o degara Chineke, ya elistie depụtacha ihe ya na nwanne ya nwaanyị ga-enidi n'oge Christmas. Ya edecha leta o derele Chineke, tinye ya na post office. Onye na-ebute mail ahụ leta nwe nna dere, were ya tinye ya na nke ejije na the White House to the presidency, si o nwere ike president ga-enyere ya aka. Mgbe pakeji a ruru na White House, president na onwe ya kachia attention ya ele ya anya, ya na the first lady a consider ihe ha ga-emere ụmụaka na-enwe nne enwe nna. He decides here, were $50 tinye na envelope, address ya by the president himself, mail ọla ya nwa enwe nne enwe nna. Mgbe ọ bịara bịa nweta leta na, ya dị surprised, ya dị shocked. Ya decide say ka o dere Chineke thank you note. Ya dere Chineke si, Dear God, ekelele m gị otu ishiri no za ekpere anyị, mana oge ọzọ esendekwara ya site na White House n'ihi na ọ na-ha ewere 50%. Ihe ọgụgụ ndị nke agụpụtara anyị n'ụbọchị taa wụ ihe ọgụgụ ndị nke gbakwasara ụkwụ na onyinye. Onyinye afọma na ihe ọgụgụ nke mbụ sitere n'akwụkwọ nke abụọ nke ndị eze. Nwoke Ashi Bashilasha ewere onyinye afọma nye Elisha n'oge onwo dị, n'oge agụụ na-agụgbu ndị mmadụ. Nye ya bred ruru ọgụ, mana ka Elisha nwetara onyinye a, wụ onyinye a na-achọ achọ n'oge a, o domeghị ya maka naanị ya, ya ewepụta ya si nwaazị ya ka o kesara ya ndị mmadụ ndị ha na ya nọ. Nwaazị ya si mba na ọ gaghị ezu, ya si mba na o kesaa ya n'ihi otu a ka Chineke jiri kwuo na ha ga-eri ma ya afọkwa. Otu akwanụ ka o siri mee. Onyinye afọma nke onye a nyere Elisha awụrụ ihe o jiri zụọ mmadụ ruru 100 nri, narị mmadụ nri. Na ozi ọma n'ụbọchị taa kwa anyị anụ na dị nwere Yesu Kristi mgbe ọ hụrụ igwe mmadụ ndị nke na-abịakwute ya nọ, ya rigoro n'elu ugwu. Mana tupu ọ na-eme nke ya jụọ Philip si, olee ebe a ga-esi weta nri a ga-eji zụọ ndị a niile nri? Philip si, asịbekwe na mmadụ arụ ọrụ narị ụbọchị
abụọ na ọ gaghị ezu ego ihe ọ ga-akpata agaghị ezu iji nye ndị a ọbụladị nwatakịrị nri. Ndị nwere Yesu Kristi agwa ya ka ha gwa ndị mmadụ ka ha nọdụ ala. Ndị niile anọdụtụ oche na ala ebe ahụ. Ma Andrew hụrụ nwatakịrị onye nke bụ achịcha 5 na azụ 2. Ya si na o nwere mmanụ n'etiti ndị mmadụ a onye bụ achịcha 5 na azụ 2, ma olee ihe nke a ga-awụ, olee ndị onye ọ ga-ezu? Ndị nwere Yesu Kristi asị ka ha kpọọ nwatakịrị ahụ. Nwatakịrị a ebute onyinye a nke o bunyere n'aka dị nwere Yesu Kristi. O were ya gọzie ya, nyawa ya, nye ya ndị mmadụ, ha ewere rie ma rijucha afọ, ma azụ ma achịcha ahụ ewee fọ. Atụtụjuo basket 12. Ihe a akụkọ akọrọla anyị n'ụbọchị taa gbasara agụrụ na nri. Mgbe anyị nwetachara nri nke ụwa nwere ike mejupụta, enwekwareziri agụrụ nke mkpụrụ obi nke nri ụwa na-agaghị emejupụtazie, nke sọsọ Chineke n'onwe ya nwere ozi onye nwere ike mee ya ezuo. Enwere nri ndị agụrụ na-agụ maka ịhụnanya, o nwere ndị agụrụ na-agụ maka mgbaghara, o nwere ndị agụrụ na-agụ maka udo, o nwere ndị agụrụ na-agụ maka onye enyemaka. Ka anyị na-aga na ndụ anyị dịka ndị otu Kristi, anyị nwa n'onwe anyị nwere ike wụrụ onyinye nke Chineke ga-eji were mee ka onye ọzọ maọbụ ndị mmadụ eriju afọ. Anyị nwere ike wụrụ aka nke Chineke ga-eji bisa onye ọzọ o were dị mma. Dịka St. Teresa of Avila kwuru, ọ sị Chineke enwezi aka, onwezi ụkwụ, onwezi anya. Ọ na-awụ mụ na gị wụọ aka nke Chineke iji selite onye nke ume dapụrụ. Ọ wụzi mụ na gị bụ anya nke Chineke iji hụta ndị nke n'onwe ha otu o siri dịrịla ha. Ọ na-awụzi mụ na gị wụọ okwu nke Chineke iji garuo ebe a ga-agbasa ozi ọma nke Chineke. Ya wụ anyị na-awụzi aka, anya, okwu nke Chineke iji jeruo iji nyere ndị mmadụ ndị ọzọ aka. Anyị hụrụ na ihe ịrịba ama ndị a emere na ozi ọma n'ụbọchị taa na ihe ọgụgụ nke mbụ, ọ wụ onyinye afọ ọma nke si n'aka ndị mmadụ were bịa. Ya wụ na Chineke n'onwe ya na-esite na onyinye umeala nke anyị na-enye were na-azụ ndị ọzọ nri, na odibo umeala nke anyị na-agba were na-enyere ndị ọzọ ndị nọ na mkpa aka. Ọ wụ mụ na gị. Ya wụ anyị ga-ekwe ka Chineke were anyị were ji rụọ ọrụ. Anyị ga-ekwe ka Chineke were anyị were ji nyere onye ọzọ aka. Anyị ga-ewepụta nye ka Chineke gọzie ma ya ezuo ndị mmadụ niile. O nweghị onye ọbụla nke n'onwe ya nke o nwere. Onye ọbụla n'ime anyị nwere ihe anyị ga-enye. Ihe anyị ga-enye ụwa dị mma, ihe anyị ga-enye ebe ka ya dị mma, ihe anyị ga-enye udo adịrị.
onye ọbụla nwere nke o nwere ike menwuo. Anyị ga-ekwe ka anyị were onyinye nke Chineke nyere anyị were ji mee ka ụwa dị mma, were ji mee ka ndị nọ na nsogbu nwere onwe ha. Ya woku nke a na-akpọ anyị na ihe ọgụgụ ndị nke agụpụtara anyị n'ụbọchị taa, n'agbanyeghị otu o siri dịrị ntakịrị, na Chineke n'onwe ya na-amụba ya. Anaọkwanụ mụ na gị ka Chineke na-eji were na-arụ miracle a na-ekwu okwu ya. Ọ bụ mụ na gị ka Chineke na-eji were na-arụ ya. O nwere onye ga-anọrọ ọnụ, o nwebụ onye bịara bịa leta ya, ya nọ na-ata ahụhụ, ya nọ na-ahụshi anya, mana ozigbo ijere leta ya, ozigbo ijere je kasie ya obi, ya hụ ihe nke Chineke, ya hụ miracle nke Chineke. Ya sị na onye a na-adịzi ka mmụọ ozi nke Chineke zitere ka ọ bịa leta ya. Ya wụ anyị nwa n'onwe anyị wụ mmụọ ozi nke Chineke, ndị ozi nke Chineke nye mmadụ ibe anyị. Ọtụtụ mgbe anyị nwere ike anyị enweghị anya anyị ga-eji were hụ. Ọtụtụ mgbe anyị nọ na nsogbu nke anyị, we get too preoccupied with our own self, with our own worries, that we cannot look beyond ourselves. Anyị enweghị ike ile karịa onwe anyị iji hụta na anyị sete aka na o nwere onye anyị ga-enyefurula aka, na o nwere mkpa nke anyị nwere ike gbonwuo. Ya wụ anyị ga-arịọ ọnụ Chineke na Jamisa nke ada nsọ ndị nke hụrụ n'anya ka o nyere n'onye ọbụla n'ime anyị aka inwe umeala, inwe agụrụ nke iwepụta onwe anyị were nye iji gbara Chineke odibo, iji wụrụ ngwa ọrụ nke Chineke iji metụta ndị ọzọ aka. Ọzọ yakwa na ihe ọgụgụ ndị a agụpụtara anyị họrọ na ihe awụ mbidoso mkparịta ụka nke dị nwere anyị Yesu Kristi na-akparịta maka ahụ na ọbara ya. N'ihi na site na this chapter 6 of St. John's Gospel ka ya nwa n'onwe ya kpatụrụ aka na oriri dị nsọ nke wụ dị nwere Yesu Kristi n'onwe ya. Ya sị na onye ọbụla nke riri ahụ m ṅụọ ọbara m bi n'ime m mebiri n'ime ya, mụ onwe m bụ nri nke ndụ. Ọ bụ ya ihe dị nwere Yesu Kristi na-agwa anyị ka o nyechara ha nri nke a mgbe o mere ka ha rijuo afọ na nri nke ụwa, ya gwazie ha na ya onwe ya bụ nri nke ndụ nke dị ebighị ebi. Ọ dị mkpa ka anyị ghọta na ndụ anyị dị ka ndị otu Kristi, ọtụtụ mgbe anyị na-echefu na ọwụ n'ime dị nwere Yesu Kristi, na ọwụ n'ime Chineke ka anyị nwere afọ ojuju. Ọtụtụ mgbe ndị mmadụ na-achụgharị akụ na ụba chee na ọwa ebe a ka ọ ga-ezu oke. Ọ nwere ndị nọ na ha chee, ọ nwere mgbe oge mgbagbo, mgbe a na-agbarala meshin wụọ ihe kacha n'oge ahụ, ndị mmadụ na-agba igwe, mana gị zụta meshin agị wụzi onye kachanụ. Ya wụrụ nwoke ma nọ na-achọ ka o nwetarala ọsụta meshin, ya bịa zụta meshin, adabịa nwee moto abịa ba meshin ya ahụ enwe m ihe ọwụ. Ya wụ ihe nke ụwa na-agbanwe agbanwe. Ebe ọbụla anyị chee na nke awụ nke anyị ga-enwecha ya aga, echirile a ga-enwe nke ka ya nọ, nwanne echi enweghị ọzọ ka ya nọ. Ya wụ ihe nke ụwa na-agafe agafe, ha na-agbanwe agbanwe. Chineke na-akpọ anyị oku, onye ọbụla n'ime anyị, n'ihi na ọtụtụ mgbe anyị na-achọ ihe ga-enye anyị obi aṅụrị,
ihe ga-enye anyị mee anyị ezu oke mana anyị na-achọ ya na akụnụba ma ọ bụ ihe ndị nke ọzọ na-enweghị isi n'ọdụ mana anyị nweta ihe ndị ahụ anyị ahụkwa na ihe ndị ahụ wụ efuru efu na ọ gaghị ozubeghị ha ọ wụ naanị n'ime Chineke ka o zuru oke ọ ihe mere nụ St. Augustine of Hippo jiri kwuo sị onye nwe anyị ikeela anyị maka onwe gị mkpụrụ obi anyị agaghị ezu ike belụsọ n'ime gị. It is only you, God, you have made us for yourself, and our souls are restless till they rest in you. And here, a very true story. My friend, onye kọrọla akụkọ a, a Hollywood star, nwoke ma nwere ebe n'ebe ọwụla, name any big city in the world. A star or a producer. Onwere ụlọ na Paris, onwere na London, onwere na Beverly Hills, onwere Amsterdam, any big city in the world, onye a nwere ezigbote ụlọ chara anya. Ma one day, onye wo the housekeeper ya, nwoke a na-asụ ezigbote French. Ya wo onye friend of this French woman na wo the housekeeper. Ajụọ ya sị, are you satisfied? Are you happy? Na French ka ọ jụrụ ya, ya sị ya comme ci comme ça. So. Mana ihe awụ onye ị ga-eche na o zoro ya oke. Nwaanyị ya mara ezigbote mma, ụmụ ya ebe niile. He had agasi na n'anya nke outside na-eche ekwu okwu ozuole. Mana onye a na-azara ya ụlọ, the housekeeper jụọ ya, are you satisfied? Are you happy? Ya sị comme ci comme ça. Ya wụ not in these material things. Ọwụ ha n'ihe ndị a niile ka ọ ga-ezurula anyị oke. N'ihi na ọtụtụ mgbe anyị wụ ndị bịara abịa, anyị nwere ike chụgama ego mkpụrụ obi anyị efuo. O nwere ndị nọ onweme ha ohere ije kpọkuo Chineke. Onweme ha ohere ikpe ekpere. Onweme ha ohere ịnọ with family. Onweme ha ohere ime any other thing. Mana ọwụ that chase for money. Mana mgbe ihe niile bịara abịa dị down. Gị bịa lekwa anya, gị ji onye a, o nwere ike ọ ga-awụ otu asịsa a nwoke a sara nwaanyị a ka onye ahụ ga-asa. Ya wụrụ ma o zuole oke, uwe zu oke. Ya wụ ndị nke hụrụ n'anya, ọ dị mkpa ka anyị ghọta na n'ime dị nwere Yesu Kristi ka anyị zuru oke. N'ime dị nwere Yesu Kristi, in Christ we can find the fulfillment of our life. In Christ we can find the meaning of our life. N'ihi na ndị mmadụ nwere ike che na ọwụ ihe ndị a niile the glamour na ọwụ ebe a ka meaning of fulfillment dị. Mana mgbe ha nwetara ya, ha hụkwa that ihe awụ efuru efu. They are not fulfilled. They are not satisfied. They are still very unhappy. Ya wụ anyị ga-achọ dị nwere Yesu Kristi, onye nke ahụ na-enye anyị nri nke ahụ nke na-agụ mkpụrụ obi anyị. N'ihi na in each one of us, we want to be happy. We want to be joyful. We want to have peace. We want to have the fulfillment of life. Mana ọtụtụ mgbe anyị na-eche na ọwụ na ihe ndị a niile ka ọ dị. N'ime Chineke ka ndụ anyị zuru oke. N'ime Chineke ka ndụ anyị nwere meaning. Not ọwụ ha na ya agaghị akpa ego, ọwụ ha na ya agaghị arụ ọrụ, ọwụ ha na ya agaghị eme ihe ndị a. Mana anyị na-eme ya chehuo na ihe ndị a niile wụ ihe ndị nke na-agafe agafe. Na ọwụ n'ime Chineke ka anyị zuru oke. We will continue to chase a mirage. Ọ ga-awụta ka ọ ga na-esi anya na-achị ya na-agbafu. Ya wụ ka ihe ọnụ Chineke ka onye ọbụla n'ime anyị aka. Ka
anyị na-abịakwute Chineke onye nke ga-azụ anyị nri, onye nke ga-eme ka anyị nwee afọ ojuju, n'ihi na ọ naanị n'ime ya ka anyị na-enwe afọ ojuju. Dịka o nyere ndị a nri ha wee rijuo afọ, ka anyị na-agbakọrọ mgbe niile n'ihu nke Chineke ka anyị na-enwekwa afọ ojuju nke sọsọ ya nwa n'onwe ya bụ Chineke anyị na-enye. Ka anyị wepụtakwa onwe anyị iji wụrụ ngwa ọrụ, iji wụrụ aka na ụkwụ nke Chineke, iji nyere ndị ọzọ niile aka. Udo dịrị unu. Ka anyị kulitenụ. Ekwe m n'otu Chineke. Ihe dum a na-ahụ anya na ndị na-anaghị ahụ anya, ya na otu onye nwe anyị Yesu Kristi, so otu nwa Chineke mụrụ, nna mụrụ tupu ụwa tụọ ụwa niile. Chukwu si na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu si n'ezi Chukwu, amụrụ amụ, emeghị eme. Nye ha jiri bụrụ Chukwu, onye si na ya mee ihe dum, onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị siri n'eluigwe gbadata. O were ahụ na Virgin Maria site na mmụọ nsọ ọ bụrụ mmadụ, abịa kpọgbuo ya n'obe n'ihi anyị n'oge ọchịchị nke Pontius Pilate. Ọta ahụ, ọ nwụọ, elie ya. Akwụkwọ nsọ siri kwuo, ọ rọgoro n'eluigwe, nọrọ n'aka nri Nna, ma ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe. Onye ọchịchị ya na-enweghị njedebe. Ekwe m na mmụọ nsọ, onye nwe anyị na-enye ndụ, onye siri na Nna na Nwa pụta, onye a na-esekpuru na-etogada ya na Nna na Nwa. Apostolic, ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ. Ana m atụ anya maka mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa ọzọ na-abịa. Amen. Ekpere nke ndị kwerenụ. Ụmụnne m na Kristi, anyị agbakọtala n'akụkụ nke dị nwere anyị n'ụtụtụ a iji bịa kene ya maka ihe ọma ya niile, iji bịa rịọ ya ka o mee anyị ka anyị zuo oke. Ngwanụnụ ka anyị were nụ mmụọ anyị niile na obi anyị niile were chee Chineke mkpa anyị, mkpa ndị mmadụ niile na mkpa nke nzukọ. Sọ gị o Chineke nna bụ onye inye aka. Sọ gị o Chineke nna bụ onye ndu m. Sọ gị o Chineke nna bụ onye inye aka m. Sọ gị o Chineke nna bụ onye ndu. Maka ndị niile e mere mmiri Chukwu, ka anyị nweta amara iji umeala na ndidi na-ebi ndụ kwesịrị ọkpụkpọ akpọrọ anyị n'okwukwe, ya na maka inyere ndị nọ na mkpa aka. Anyị arịọ gị dị nwenụ. Sọ gị o Chineke nna bụ onye inye aka. Sọ gị o Chineke nna bụ onye ndu. Maka ndị omebe iwu na ndị ọchịchị n'ụwa niile, ka ha na-echekwaba oke ruru onye ọbụla, ọ kacha ụmụ ogbenye na ndị na-enweghị onye na-ekwuru ha, ka ha nọgidesie ike n'ịchọ udo na ọdịmma onye ọbụla n'ụwa niile. Anyị arịọ gị dị nwenụ. Sọ gị bụ onye nwere, sọ gị bụ onye nwere, sọ gị bụ onye nwere, sọ gị bụ onye dị mma. Sọ gị o Chineke nna. Onye aka
na-abụ onye ndu. maka ndị na-enweghị mmiri ọṅụṅụ na ndị na-enweghị ihe oriri, ka Chineke wetara ha ihe oriri na ihe ọṅụṅụ site n'enyemaka ndị otu Kristi, ka ha site n'ịnabata Kristi nweta ihe oriri na ihe ọṅụṅụ nke mmụọ nke ga-adịgide. Anyị arịọ gị dị nwenụ m. Sọ gị bụ onye inyeaka, sọ gị bụ onye inyeaka, sọ gị bụ dị nwenụ, sọ gị bụ onye inyeaka, sọ gị o Chineke na-abụ onye inyeaka, sọ gị o Chineke na-abụ onye ndu. Maka ndị ọrụ aka dị iche iche na ndị na-elekọta ndị ọrịa n'ụzọ dị iche iche, ka Chineke gọzie ọrụ aka ha, wetara ndị ọrịa ọgwụgwọ nsọ na udo nke mmụọ. Anyị arịọ gị dị nwenụ m. Ewezuga gị Chineke, ọ dịghị onye ọzọ nwere. Sọ gị bụ onye inyeaka, sọ gị bụ onye inyeaka, ọ gị O Chineke na-abụ onye inyeaka m. Gị o Chineke na-abụ onye ndu. Maka ndị ọgbakọ okwukwe anyị, ka oriri nsọ anyị na-anata na-azụ anyị nri nke mmụọ, na-ewedebe anyị nso na Kristi, ma nye anyị obi inyere ndị ọzọ aka ịchọta Kristi onye hụrụ anyị n'anya. Anyị arịọ gị dị nwenụ m. nyere anyị aka Chukwu nna m, ka anyị sobe gị. Sọ gị bụ onye nwere, sọ gị bụ onye inyeaka, sọ gị O Chineke na-abụ onye inyeaka. sọ gị O Chineke na-abụ onye ndu. Maka ndị otu anyị nwụrụ anwụ, ọ kacha ndị anyị na-echeta na aja Maasị dị asọ tata, ndị nwụrụ n'ọdachi dị iche iche n'isi nso a, ka Chineke kasie ndị ọnwụ ha metụtara obi, ma nyekwa mkpụrụ obi ha ezumike ebe ebe. mere mkpụrụ obi ha na-abata ha n'igwe. Sọ gị bụ onye nwere n'ụwa, sọ gị bụ onye inyeaka, sọ gị sọ gị bụ onye inyeaka, sọ gị O Chineke na-abụ onye ndu. Ka anyị kpekwa ekpere maka ndị ebe ka anyị niile, ndị nke nọ ebe a, ndị nke nọ n'ụlọ, na-arịọ ka Chineke ji ike niile ka anyị na-anụ maka korona abawanyewekwe ọzọ na ebe a, ka Chineke chekwawa anyị ma gbadorola anyị. Ka anyị na-arịọkwa maka ndị niile na-eji ha ahụ, ndị nke na-arịakwa ọrịa korona, ka ha gbakee n'oge na-adịghị ihu. Anyị arịọ Onyenwe anyị. Gị o Chineke na-abụ onye ndu. Ka anyị kpekwa ekpere maka ndị niile si anyị cheta ha n'ekpere n'ụbọchị taa, ndị nke niile agụpụtachara ihe ha bụ n'obi were na-arịọ Chineke. Ka Chineke onye nke masịrị ihe niile, onye nke na-enye anyị ihe ọma niile, ka o mezuru ha ebumnuche ha niile ndị a. Anyị arịọ Onyenwe anyị. ewezuga gị Chineke, o nweghị ụzọ anyị nwere. Sọ gị bụ onye inyeaka nwere, sọ gị bụ onye inyeaka, sọ gị o Chineke na-abụ onye inyeaka, sọ gị o Chineke na-abụ onye ya. Ngwanụ ka anyị rịọsienụ n'ime obi anyị ugbu a ihe ndị ọzọ na-akpa anyị.
Ka anyị kpọkụkwenụ nna anyị dị nsọ bụ Virgin Maria ka o nyere anyị aka n'arịrịọ. Maria Chineke onye pụrụ m ihe niile, anyị bụ ụmụ gị adaala n'ụkwụ gị n'ụbọchị taa were na-arịọ maka mkpa anyị, maka mkpa ndị dị anyị n'obi. Nna, anyị na-arịọ ka ị nụrụ ma zaa ekpere anyị niile ndị a, ndị nke anyị bụ n'obi na ndị nke anyị kwupụtakwara n'ebe a. Anyị na-arịọ ka ị mezuchala n'ihe ndị a site na Kristi onye nwe anyị. Amara gị ebuka, Chineke onye kere mmadụ, amara gị ebuka, onye nwe. Anyị sị na amara gị bara ụba, Chineke onye kere mmadụ, amara gị ebuka, onye nwe. Onye kere mmadụ, amara gị ebuka, onye nwe. Onye ji na anyị si, amara gị ebuka, onye nwe. Amara gị ebuka, onye ọdụ pụta obere anya zo, amara gị ebuka, onye nwe. Ewu papa m, amara gị ebuka, Chineke onye kere mmadụ, amara gị ebuka, onye nwe. Onye na-eme mma, amara gị ebuka, Chineke onye kere mmadụ, amara gị ebuka, onye nwe. Onye kere ọkpụrụ ọka nwanne m, amara gị ebuka, onye nwe. Onye ahụ nke na-edu anyị jee, amara gị ebuka, onye nwe. Ọkwa gị nyere anyị ndụ nke anyị bịa, amara gị ebuka,
iji na-anyara isi ya onye nyere gị nwa gị Chinyere m ya, chinyere m ya, Asị m ọkụ niile nchi nwere n'ụwa bụ enyere gị ya o chinyere m ya, chinyere m ya, Dịka ọma iji na-anyara isi ya onye nyere gị digo chinyere m ya, chinyere m ya, ọmalịcha nwa iji na-agala n'ụwa onye nyere gị nwa o chinyere m ya, chinyere m ya, were ihe inyere n'ụwa na-enwere ya nye Chukwu nye Chukwu nyecha ya ma ị nwere ihe ọhịa ị nwere n'ụwa nwere ya nye Chukwu ihe niile ị nwere n'ụwa ọ bụ onye nyere gị ya chinyere m ya, chinyere m ya, asị m nwa ị nwere n'elu ụwa onye nyere gị nwa chinyere m ya, chinyere m ya, akwụkwọ niile gụtara n'ụwa onye buliri gị elu chinyere m ya, chinyere m ya, akụnụba niile ị nwere n'ụwa onye nyere gị ya chinyere m ya, chinyere m ya, ọrụ ihe ị nwere n'ụwa were enu ya nye Chukwu were ya nye Chukwu na-echa ya ịmụrụ nwa gị nwere n'ụwa were enu ya nye Chukwu ya nye Chukwu nyecha ya kpa. nwanne m bịa lee ihe ọmụ mere m bịa lee Chukwu mere enyi m bịa lelee ihe ụmụ mere egbe bịa lee Chukwu mere okorobịa bịa lee ihe ụmụ mere agbọghọ bịa lee Chukwu onye o mere mma ihe ụmụ mere enyi m bịa lee Chukwu okere ọhụrụ mma ihe ụmụ mere ele m bịa lee Chukwu mere obi ka ole ihe ụmụ mere m bịa n'olee Chukwu mere obi ka ole ihe ọmụ mere m bịa lee Chukwu mere ele bịa lee ihe ụmụ mere ele bịa lee Chukwu mere okorobịa bịa lee ihe ụmụ mere agbọghọbịa bịa lee Chukwu onye agadi bi ya lee ihe ụmụ mere eze nsọ dị ya lee Chukwu mere mere m bịa lee ya bụ mere bịa n'olee Chukwu mere obi ka ole ihe ụmụ mere bịa lee o mere m ihe ụmụ mere m ihe Chukwu mere m ọrụ ọma ruru m n'ezie n'eziokwu ka aga m akọrọ ya ọma Chukwu mere onye mere mma bịa tụrụ ya egwure mma ihe ọma mere m n'ezie ihe Chukwu nwanne m bịa lee ya bụ mere m ihe Kristo mere m ihe ọma mere m ihe Kristo enyi m bịa lee dọba m dị ya lee agbọghọbịa dị ya lee ndị agadi dị ya lee onye o mere mma ihe ọmụ mere m dị ya lee ololo dị ya lee ihe ọmụ mere m bịa n'ole ihe bịa lee bịa lee ọmụ mere mma bịa lee Chukwu mere m o kwesịrị nwanne m o kwesịrị ka inye ya ekele ọma o kwesịrị nwanne m o kwesịrị ya kwesịrị ka nye ya ekele ịma na o mere onye ogbugbo bụ onye ọbara gị jee o mere onye agata ime ka inye ya ekele ọma kwesịrị nwanne m o kwesịrị ya kwesịrị ya nye ya ekele nwanne m onye nụ ya ekele nwanne m onye nụ ya ekele onye o mere mma enye m onye nụ ya onye ọbara onye nụ ya enye m onye nụ ya ekele sista nye nụ ya ekele enye m onye nụ ya ebe ọba nye nụ ya ekele enye m onye nụ ya ekele obi ka onye ya ekele ọma nye nụ ya ekele obi ka onye ya
nganga mewe nganga n'ime Chineke nganga n'ebo nwanne m abụ ya kacha mma nganga n'ebo onye na-ebi ọma n'ime Jizọs nganga n'ebo n'ebe onye ahụ ọ ga-ama nọ ya o onye ahụ mere nganga megi ya na be Chukwu nganga n'ebo mere ka ihe megi ya na be nna m nganga n'ebo mewe nganga n'ime Chineke nganga n'ebo nwanne m abụ ya kacha mma nganga n'ebo mewe nganga n'ime Chineke nganga n'ebo nwanne m abụ ya kacha mma nganga n'ebo Rịọnụ ụmụnne m ka aja m na nke unu bụrụ ihe ga-asọ Chukwu nna ji ike niile ịnara. Onyenwe anyị, biko nara onyinye ndị a anyị siri na ọtụtụ onyinye i nyere anyị ghọtara gị. Mee ka ike amara gị nke na-arụ ọrụ n'ihe omimi ndị a kacha nsọ doo omume anyị nsọ na ndụ a were dubata anyị na aṅụrị dị ebi ebi n'ụwa ọzọ site na Kristi Onyenwe anyị. Amen. Onyenwe anyị nọnyere unu. Welite n'obi unu enu. Onye welite ya n'ebe dị nwenu nọ. Anyị dị nwenu Chukwu anyị ekene. O kwesịrị bụrụkwa ihe ziri ezi. O kwesịrị ezie bụrụkwa ihe ziri ezi. Ọnụ dịrị anyị na nzọpụta anyị na anyị ga-enye gị ekene, o nna dị nsọ, Chineke ji ike niile, onye dị ụwa ta ụwa site na Kristi dị nwana anyị, onye jiri ihe ebere o nwere maka mmehie mmadụ kwere ka a mụọ ya na Virgin Maria. Ọ gbapụtara anyị n'ọnwụ ebe ebe site n'ọnwụ nke ọ nwụrụ n'obe. Bịa si na mbilite n'ọnwụ ya nyeghachi anyị ndụ. N'ihi nke a anyị na-eso igwe ndị mmụọ ọma niile nke eluigwe na-eto ebube gị,
oge niile n'ukwe na-asị ngozi onye bịara onye nwe anyị Hosanna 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 Hosanna, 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 nel cielo. na ịdị nsọ ezie o kwesịrị ekwesị ya otu ihe niile ikere si eto gị site na Yesu Kristi nwa gị bụ dị nwara anyị na site n'ike nke mmụọ nsọ ị na-enye ihe niile ndụ na-edo ha nsọ na ndụdụ ka ndụ niile ị naghị ahapụ ịkpọkọwara onwe gị ndị mmadụ ndị ga na-achụnyere gị aja zuru oke bido n'ọwụwa anyanwụ ruo n'ọdịda ya. Anyị ebunye gị onyinye ndị a o osebụrụ ụwa were umeala na-arịọ gị ka ido ha nsọ site na mmụọ gị ka ha ghọrọ anyị ahụ n'ọbara nke nwa gị Yesu Kristi onye nwe anyị, onye nyere anyị iwu ka anyị na-eme mmemme inye ekele nke a na anyị asị mbọsị edure ya nye n'ọnwụ. O were achịcha nye gị ekele na otito nyawa ya nye ya ụmụasị ya na-asị naranụ nke a rienụ ya unu niile, nke a bụ ahụ m nke a ga-edurunye maka unu. Otu akwa ka o siri mee mgbe ha richara nri anyasị, o buru iko nsọ ka ọ na-enyekwa gị ekele, bunye ya ụmụasị ya na-asị naranụ nke ya ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nsọ nke ọbara m,
nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebighị ebi. A ga-agba ya n'ihi unu na n'ihi imerime mmadụ ka e were gbaghara njọ ga. Na-emenụ nke a na ncheta nke m. Ka anyị kwupụta na ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a. O Chineke Nna, ebe anyị na-echeta ahụ nke otu nwa gị jiri gbapụta anyị na mbilite n'ọnwụ ya dị otito na nrọgọrọ n'eluigwe ya, ebe anyị nọkwa na-eche mgbe ọ ga-abịa ọzọ, anyị ewere obi ekene chinyere gị aja nke ya dị ndụ, aja dị nsọ. Anyị ji umeala rịọ ka anyị lekwasị anya n'onyinye nke nzukọ gị, were hụ n'ime ya onye eno ejiri chọọ aja nke metara gị obi maka njọ. Mee ka anyị bụ ndị esi n'ahụ na ọbara nwa gị enweta ndụ jupụta na mmụọ nsọ, were si na ya bụrụ otu ahụ na otu mmụọ n'ime Kristi. Ka Kristi n'onwe ya were anyị nye gị dịka onyinye zuru oke mgbe niile. Ka anyị were soro Virgin Maria dị ngọzi, nne nke Chukwu, ndị apọstọl egburu egbu n'ihi okwukwe, na Eugene dị nsọ, na ndị nke gị niile dị nsọ, were keta oke n'ala eze eluigwe. Ọ bụ na arịrịọ ha na-arịọ gị mgbe niile ka anyị tụkwasara nchekwube. Anyị ji umeala rịọ gị, o osebụrụ ụwa, ka aja nke a mere ka anyị na gị dịkwa mma ọzọ, wetara ụwa niile udo na nzọpụta. Anyị na-arịọ maka nzukọ gị nọ n'ije n'ụwa, maka nwaodibo gị bụ nna anyị Pope Francis, na bishọp anyị bụ Jose, na ndị bishọp enyemaka ya niile, maka ndị bishọp, ndị ụkọchukwu, na ndị ofufe ọlta gị niile, na ndị niile Kristi jiri ọbara ya wee gbatara gị. Mee ka ha kwụsị ike n'okwukwe na n'ịhụnanya. Nara, o osebụrụ ụwa, arịrịọ ndị ezinụlọ gị ndị ịkpọkọtara n'ihu gị n'ebe a. Were ebere jikọọ ụmụ gị gbasara n'ụwa niile, o nna nwere obiọma. Nnabata n'ala eze gị ụmụnna anyị ndị nwụrụ anwụ, na ndị niile hapụworo ụwa, ndị omume ha sọrọ gị. Anyị chekubere iru ebe ahụ soro ha biri, na-aṅụrị n'otuto gị ebe ebe, site na Kristi dị nwana anyị, onye isi na ya enye ụwa ihe ọma niile. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu Nna ji ike niile, nsọpụrụ na otuto niile, site n'ụwa tu ụwa niile. Ụmụnne m, ka anyị were na ekpere nụ onye nzọpụta anyị kụziri anyị were kpọkuo Chukwu Nna anyị nọ n'eluigwe. Ka eme uche gị n'ụwa ka esi eme ya n'eluigwe. Nye anyị nri tata, nri nke ụbọchị anyị. Gbaghara anyị mmehie anyị ga, dịka anyị si gbaghara ndị mehiere anyị. Ekwekwana ka anyị kwere na nranye,
zọpụta anyị na-arịọ o osebụrụ ụwa n'ajọ ihe niile were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị ka a zọpụta anyị na njọ oge niile anyị were gbanahụ nsogbu niile were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Yesu Kristi. Onye nwe anyị Yesu Kristi, ị gwara ndị apọstọl gị, udo nke m ka m na-ahapụrụ unu, udo nke m ka m na-enye unu. Elekwala anya na njọ anyị ga kama n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo na anyị dịkọ n'otu ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebighị ebi ebighị ebi. Udo nke osebụrụ ụwa dịrị unu mgbe niile. Nyerịta n'ibe unu ekene nke udo. Ezi nwanna maka ezi nwanne mara mma n'ụwa. Eji azụ nwanne n'ahịa. Ewu anaghị azụ nwanne n'ahịa. Lee nwa atụrụ nke Chukwu, lee onye na-ekpochapụ njọ nke ụwa. Ha dị ngọzi bụ ndị a kpọrọ n'oriri nke nwa atụrụ Chineke, dị nwanụ egosi nke bata n'ụlọ m ma gosi aka ụgwọ. Two communion stations, one in the middle and one up. Kristi jiri onwe ya were nye nyiri
ọma bụ ndị akpọrọ na ya bụ oriri. Yesu Kristi nọ n'ime anyị, ma anyị nata ahụ n'ọbara Kristi n'ụzọ ziri ezi. Anyị kwesịrị ịgbanwe n'omume anyị. Nye Kristi ụmụnne m were isi ọma bụ ndị na-eri ya ga-ebi n'onye ọma Kristi kwadoro anyị na mgbe ochie. Ma na-asị n'igwe ka Chukwu jiri zụọ ha nri n'agba ọhụrụ. Kristi jiri onwe ya wetara nye anyị nri. Anyị nwere isi ọma bụ ndị ya kpọrọ na ya bụ oriri. Nke si n'eluigwe bịa bụ n'echiche dị ndụ, nri na-enye ndụ n'ezie. Nke si n'eluigwe bịa eriri ahụ m onye riri ahụ. Nsọ meriri ahụ n'ọbara nwa nke mmadụ ṅụkwa ọbara ya. Belụsọ meriri ya eriri ahụ m. Belụsọ meriri ọbara m, ọbara dị oke ọnụ. Ị gaghị enwe ndụ n'ime gị. Nke si n'eluigwe bịa abụ m echiche dị ndụ, nri na-enye ndụ n'ezie. Abụ m echiche dị ndụ nke si n'eluigwe bịa. Dị ndụ ọkpụ achịcha dị ndụ, achịcha dị ndụ.
achịcha dị ndụ nri na-enye ndụ n'ezie abụ m achịcha dị ndụ nke si n'igwe bịa onye riri ahụ m onye riri ahụ m onye riri ahụ m onye ṅụrụ ọbara m ga-adị ndụ n'ezie onye riri ahụ m onye riri ahụ m onye riri ahụ m onye ṅụrụ ọbara m ga-adị ndụ ọ bụ ka anyị rịọ arịrịọ. Dị nwe anyị, anyị eriela oriri ahụ na ọbara Kristi bụ ihe ncheta ebighị ebi nke ahụhụ nke nwa gị. Anyị na-arịọ biko mee ka oriri nke a wetara anyị nzọpụta nke nwa gị Yesu Kristi nyere anyị n'ịhụnanya nke ọnụ na-enweghị ike ikwupụtacha ihe ndị a ka anyị na-arịọ site na Kristi onye nwe anyị. Anyị nwere obere ọkwa onemone anyị na-eletara anyị niile na oge onyinye Thanksgiving anyị na-eme kwa arọ. Anyị ji akwado ụlọ ụka anyị wee na-ekenekwa Chineke maka mma niile ọ jara anyị n'arọ nke gara aga wee ruo ugbu a. Ọ kachasị anyị niile n'ebe a, anyị niile ọ bụ ihe nrimama na ndụ anyị na anyị so na ndị na-akọ akụkọ korokoro. O nwere ebe ọ bara ma ọ bụ na amara Chineke mmasị ya ka anyị ji wee nọrọ ebe a tata ka anyị na-ekene ya. Onyinye Thanksgiving anyị ga-ebido ụbọchị ụka ọzọ na-abịanụ Ọgọst 1. Anyị maalụ na anyị na-eme Ọgọst First Sunday in August, 2nd and 3rd. Ọ bụ our calendar for onyinye. Anyị na-atụ anya otu ọbụla all the zones, Hiri, Shanahan, Tansi zones. Anyị na-atụkwa anya ndị otu niile ma ndị nne ma ndị nna, ndị Legion of Mary, ndị Charism na ndị ọzọ ma akpọrọ afa, otu niile nọ ebe a, ndị grandma, otu ọbụla, ukwu ọjị.
anyị niile n'otu ndị ọbụla na nke ha anyị ga-asọkwa mpi ka anyị si asọ ka anyị kwadosie ya ike ka nke ara anụnwa bụrụ ihe pụrụ iche. Ofu onye otu anyị ezinụlọ Nick Udoji na ndị bụ Udoji niile si ka anyị kene ndị kọmuniti anyị niile ka anyị si gbatara ha ọsọ, ka anyị si wee nọnyere ha, ka anyị si were gbarute n'ụzọ dị iche iche n'oge ugbu a nwa Nick Udoji rapụ nke akara ụka ebe a na Fraịde gara aga. N'otu aka anwakwa Mother General Mother Marie Therese Ego na ndị Daughters of Divine Promise, ndị sisters ya niile si ka anyị kene ndị be anyị niile n'ụzọ dị iche, ọkachasị onye ndu anyị bụ Fada Umeobi, wee na-ekenekwa ndị parish niile na ndị kwaya ka anyị si wee nye aka fụ na mmemme nke emere nya na ihe niile gara ọfụma na-enweghị ntụpọ. Ndị grandma agbasa onwe onye asị ka unu gbakwunata ebe na obi nke unu nwe ebe a n'ukwu ụdara agbasa ka ndị grandma ka unu nọkọ ebe anwa ka unu nụ onye kpọrọ unu. Ndị niile natara oriri izizi n'ụlọ ụka anyị, satifiketi unu nwa adịgo, agbasa unu eje n'iru hall ebe anwa ka unu ga-afụ Rita Okoye ka o zie unu ozi. Agbasa unu niile, all the parents of the first communion which we had last month, after mass please assemble in the front of the hall. Ndị youth and young adult choir a na-akọwa bido ụka ọzọ na-abịanụ, unu ga na-enwezi ya choir practice alternate Sundays ka unu ga na-enwe bido ụbọchị ụka na-abịanụ ka ọ ga-ebido. Keta ikusa nke anyị mere, the virtual ikusa convention, enwere ụmụaka sọrọ mpi mere presentation. Abịa na chapter nke anyị, ọ bụ Ogochukwu Okoye, Kalista Okoye na Kalista Eze Okoye, nyawa ya make the presentation to Ogochukwu Okoye ma ọ bụ nọ ya. Ogochukwu on ya, come up. $350, that's what she won. N'otu aka anwakwa chapter ọbụla ketere $80 maka ka ha kenya ndị nke mere the trivia participants. One of the things said Emelo. Trivia participants, many of them from different chapters. Chapter nke anyị ketere $80 n'ime. Ndị anụ unu nọrọ ya, unu abịa were nke unu. Ifeanyị Ụfọndụ, Kenechukwu Ụfọndụ, Chidera Obika, Mmadụ Abụchukwu Obika na Ogochukwu Okoye. Ka anyị na-ekene ndị a niile, ka anyị na-ekenekwa Kalista Eze Okoye, mbọ ọ na-agba ịfụ na ihe ndị a gara ọfụma. Kụpụrụ unu ha aka. Anyị wee na-ekene ndị niile gbara mbọ hụ na You Today nke anyị mere n'izu ụka gara aga na ọ gara ọfụma. Ndị niile hụrụ ihe gbasara ya, ihe niile wee gaa etu o si gaa. Anyị na-ekene unu, anyị kenere unu.
o nwere ofu ndị otu anyị na ha nọbụ ebe a ha jezie ha abata mana nwa ha nwaanyị isi anyị akarịta ụka ebe a nụnwa nke ka mechaa pati tupu pandemic ebido na PhD nya were nweta ọlụ na Arizona ebe ahụ ka o jeziri ọlụ nwa izizi ka ọ na-amụ mụchaa nwa were nwa Nkiru Orapu ni anụ nwa Lennox na Ngozi anụ nwa ọ nwụrụ na Arizona so mana ezinụlọ ya sị na ha ya ebute ya ebe a ga-akara ya ụka ebe a August 6 p.m. August 6 p.m. ụmụaka ya ọtụtụ n'ime ha na-ebe ndị maalụ ihe merenụ ndị ha na ya gụkọrọ akwụkwọ ma UC Davis ndị ha na ya gbakọrọ egwu ọ bụ ha nwa ji aka ha achịkọ ihe ndị a ha na-ebe ya bụ nke anụnwa o metụtara anyị niile ka anyị fụtakwuo ka anyị nọnyere ezinụlọ Lennox na Ngozi anụ nwa bụ ndị nke nwa ha nwaanyị rapụrụ bụ Nkiru ni anụ nwa kịta ana m akpọ n'ite onye isi ndị ana m akpọ n'ite Paul Amuchie na Mego Mark nke nọchitere anya ndị Knights of St. John ha nwere presentation. God is good all the time. God is good all the time. God is good all the time. Your Lordship, on behalf of Our Lady of Queen of Angels, Commandery number 608, and Divine Mercy Auxiliary, Commandery 521 of Knights of St. John International, Los Angeles, wish to say happy welcome to our community again after so many years. We thank God for His mercies and for your presence. We continue to pray for you, and we pray that the experience you went through will make you better and not bitter. Please accept this as a token of our appreciation. Thank you. On behalf of the Knights of Columbus, ana m akpọnite Aloy Udeze and Paul Ifedeba. Otodu Yeso. Biko ahambu Aloysius Udeze, Sanite Aloysius Udeze. Abumu ofu onye ndị otu anyị wepụtara na ndị na-achị elekwata ndị Knight na Los Angeles here. On behalf of the Knights of Columbus, anyị ji ohere a na-ekene onye ọbụla nọ ebe a, na-ekene n'ụzọ pụrụ iche nnukwu ụkọchukwu bụ nwanne anyị nwoke onye otu anyị bịara ịbịa afọ anyị taa. Eji m ohere a na-asị Your Lordship, Bishop
Moses Chikwe nọ na Los Angeles on behalf of the night. Onye mụ na ya nọ ebe a bụ our grand night na-achị anyị na St. Eugene ebe a. Eji m ohere a na-enye ya ohere ka ọ gwa your lordship okwu. Grand night Paul Ifediba. God is good all the time. St. Eugene family are very happy to welcome His Lordship, and it's good to let you know that His Lordship is one of our onion utwai. So in a very special way, I wetara ihe anyị ga-enye ihe ịrịba ama ọ ga-abụ oruo ebe ọ nọ n'Owerri ka ọ gwa ha na ya rutere Los Angeles. Your Lordship, plaque won the Association of Nigerian Knights, along with Iwene Tansi Council 15679, they present it to you on this day, July 25th, 2021. Nke ọzọ na anyị si na oge ezu ezu enwere ihe ngwugwu anyị tizikwara ebe a si na ọrụ ya rụrụ n'Owerri ka ọ mụnye kandụl oge eji na-ekpetara ya ekpere ka ọ dị na mma. You keep us in your prayer and your masses. In Jesus' name we pray. Thank you. Dịka anyị si eme tata bụ ụka ikpeazụ n'ọnwa nke July. So all the July babies, if you are born in the month of July, please may you stand to be recognized. All the July babies, happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, dear July babies. Happy birthday to you. Kitazi, anyị na-ekene onye ọbụla nke ka nke. Anyị na-ekele ndị fada ndị nke so anyị wee chụọ ajamas tata. Anyị na-ekene Fada Kenneth Ugwu, Fada Kenneth na onwe ya ọ nọ na Holy Name Parish, ọ bụ a Josephite priest. Oge ọ na-abata m fụrụ ka ọ na-abata na-asị ka ezi nwoke ma ọ da-akakwa nka. O ruzie mgbe ọ bịara bido egwu ya ka o si ayọ egwu ya fada ọgbọ egwu Kristo onye na obi. Anyị na-ekene ya wee na-ekenekwa Fada Innocent Nzewuju. Fada, anyị na-ekene gị. Ụnụ afọ etu o wepụrụ ihe a wee mụọ amụọ ya nwa nọ fada ka ọ bụ. Nke ka nke anyị na-ekene ụkọchukwu anyị isi ahụrụ wee kwawa okpu na-achịkọta anyị niile, Fada Jude Umeobi. And finally, anyị nwere nnukwu mmanwụ n'etiti anyị, onye nke anyị na ya biri ebe anụnwa ya mesịa were na wee tezie ya na nnukwu ọkwa ọ nọ na ya, ma nnukwu ọkwa ọ nọ na ya wee mezie wee butere ya nsogbu. Ọkwa eziokwu?
mana Chineke mere ekwensu amụ emeli anyị ekpere anyị ụmụ Chineke anyị ga-emeli ọnya mere o ji wee nọrọ ebe a tata ya bụ anyị emerigo ekwensu anyị wee na-ayọkwa ngọzi Chineke amara Chineke onye na-ekwu ihe anụ enweghị onye ọzọ ọ Bishop Moses Chikwe anyị na-ekene ya ọfụma mgbe ọ bịara ibido ụka ebe a na-asị onye kwukwa ihe mmadụ ya anụ nna ebe ha aga aka n'isi ihe niile echenjie o chenjikwa ọnụ ka anyị kụpụkwara na ya aka ọzọ daalụnụ otu dị Jesu ka m etinyekwu obere okwu wee kene nwanne anyị nọ n'etiti anyị bụ His Excellency the Auxiliary Archbishop of Owerri. Aka bụ auxiliary mana anyị ma na nwayọ nwayọ anyị na-ekene ya ọfụma anyị ncha na ebe a anyị ma ya ọfụma anyị ma na ọ ga na-abịa afọ from time to time so nke a bụ mbido ọkwa na ya yeah one of us so gbadrọ so anyị na-ekene ego ya obi juru anyị nwere nnukwu aṅụrị ile nọ n'etiti anyị ma enwere nwa obele token anyị ga-enye gị n'afọ parish anyị ga-afụzi nke a tupu ịlapụ wee na anyị na-arịọ Chineke mgbe ị ga-anakwa ka udo na-agụ na udo na Owerri Archdiocese na-echekwaba gị na ya nwabụ nnukwu ọrụ nke Chineke onwe ya ha nye gị n'aka udo dịrị ụnụ. Oto dị Yesu amaghị m otu m ga-esi were bido were ji kelewe unu obi dịka m kwuru na mbido Ajamisada nsọ obi jupụtara m na nnukwute aṅụrị ịbịa n'etiti unu dịka Fada Jude siri kwuo anọbụ m ebe a gụchaa akwụkwọ laa ka m nọzi asịzi na agụmawụ bishọp ya wụrụ otu mewere umeala were nabata ya n'ihi na etosi m etosi maka ụdịrị nnukwu ọrụ dị otu a mekele unu maka ekpere unu n'oge mgbe unu nọrọ maka ya unu kperele m ezigbote ekpere were na-ekele unu niile maka nkwado unu ka a na-ekwu na 2020 last year Echrim Bishop December 12th 2019 then December 27th 2020 ndị kidnappers kidnapụrụ m me na my driver so I want to young my friends yesterday. Mine or dinner, man, said that I made them to smile and they're happy, and I made them also to cry. So to smile, Nihina Eshrim Bishop, they were very happy, and again, Bible kidnapped them. They were so saddened and traumatized. Yawo nekelono makoto no shiri nogide na ekpere n'oge ahụ ndị ntọmmadụ tụrụla anyị and Chineke amekwano dịka o siri wụrụ Chineke were ha tọhapụ anyị
agaghị m abịa je kọwaa akụkọ ogologo ihe merenụ, ma ọ dị mkpa ịghọta na okwukwe anyị n'ime Chineke na ekpere nke anyị na-arịọ Chineke na ọ na-anụ ekpere anyị. Ekwesịrị m ike na nke ahụ, mana ihe mekwerenụ mezikwere maka kwesikwe ike even now more than ever before, na Chineke na-aza ekpere anyị, na Chineke nọ anyị nso mgbe niile. N'ihi na onwe ha mgbe m chewere na o nwere ike si otu a were gaa. Ka ha jidere anyị for the 5 days, ihe rutezie the last day, onye isi ha ahụ bịakwute anyị ebe ime ọhịa ebe ha dowere anyị, were bịa ebe ahụ ana blindfolduru ha anyị. Ya sị Bishop maza ya sị ya ọga, ya sị na ha tọtuo m ihe kere m n'anya, the blindfold. So simulewe anya n'ihu, and anyanwụ ya n'etiti ogbolo, anyanwụ na-acha kemgbe anyị ahụbeghị ma chi ọbụla ma chi ojiri onwe nke anyị ma. So anyanwụ na-eti, ya sị m lewe anya n'ihu. I couldn't. I would try, but my face came down back automatically. So ka anyị na-ekwuzino, ya sị m na I am very, very sorry na ihe ha mere anyị, that it was a mistake, that they didn't see me. They saw the driver, but they didn't see me. So that that he hopes na m ga-agbagharụla ha, and then kpekpere ha ekpere. So na today ka anyị ga-alakpu, na ya chọzi ha onwe ego ọbụla nke ya chọrọ, ma shishi na atọrọ na ya chọhụ, that na anyị ga-alakpu taa. So ma ekele ya, masị ya ọga, na ekelele m gị nke ọma na unu na-atọhapụ anyị, na n'ime ime ala obi m, site n'ime ime ala obi m agbagharala m unu. Ya kwara m o nwere ihe ọbụla m mere mejọ unu gbagharụkwala m. Ha sị no, onwe ihe ọbụla m mere ha, that I didn't do anything against them, that is them who have offended me. So ofu n'ime ha sị na kwa mma na awụ m na I'm the father of everybody. Another one I chime in and say both good and bad. So see, yes, now I'm the father of everybody, and I have forgiven you from my heart of heart, and I will pray for you. So, abundant keji ani n'ime ọhịa ebe ahụ, tupu ha kpọrọ anyị pụwa, ha sekpuru ala ma ekpechara ha ekpere gọzie ha. Ndị nke onye isi ha ahụ kwa, anyị awụghị onye kpọrọla anyị je kpọpụtakwa anyị ebe anyị bi. So site b'ime ọhịa ebe ahụ kwụrụ anyị kpọpụtakwa anyị. Mgbe ọ kpọpụtagakwa anyị, ya rịọkwa ukwe mgbaghara. So ma ekpekwere ha ekpere gọzie ha, gwa ha na agbagharụla m ha. So taa ka o siri mee, mana ihe ndị merenụ na ime ụbọchị ise ndị a ha ji anyị na-egosi na Chineke n'onwe ya onwe ihe gbara ya ghara na ọ na anyị nso mgbe niile. N'ihi n'oge ha kpọrọziri anyị, mgbe ha kpọrọla anyị gawa, anyị abanyewezi ebe ime ọhịa. Mgbe ahụ ka ọ dịrị so clear to me that anụzi m na hand of kidnappers, because all the time ha kwa anyị na-agaje, I was in denial. So Yeruzie, it was so vivid to me, so clear. May the passion of Christ opera so clearly to me in my mind. All day, everything. So at that very moment, mercy, if they have done this to him,
what about myself? That I haven't even gone 1/2 of what he suffered. And that was the only saving grace for me. And at that time, my whole body was so numbed. Now, my and everything, it didn't matter to me anymore. So that was the saving grace. And the fact that we were just concluding the rosary. Double cross and Purani Gawazi. So, and I believe strongly that Our Lady will intervene. And lo and behold, on the first day of January, was it the day that we dedicate to our Blessed Mother, K. Release Rihani. So it was just something, a moment and a testimony of our faith. Amaham na otutunde mmadụ kpege ekpere all over the world. Always in my putarakai nwaziri hindi megeno, and how people were touched and were praying. Yaworo an evidence of answered prayers. Yawona yo kachineke gozio nunine for all that support that you gave me while I was in the most difficult period of time in my life. Nekeleziono, the night of St. John International, ndinke branch of Los Angeles eba, ndinke nyeremoni nye manabatokwan no zapuriche na si Chineke goziono nine. Nekelekwe the nights of St. Columbus, ndinke anoro na meba how we get a 4-degree night. So, nekelono for your gifts and solidarity na henine ono kuro ichi nabatam. So, thank you so very much. Nekele onyabula, I thank the parish priest again, Father Jude, Umobi, all my class. So, eba yawo anmekele maka otoshiri nabatam. Nekelendi Father Ndos of Father Chris and Father Kenneth, and then Father Innocent. Nekele onunine, nekele saikebudo na oskununine, ndi nyeraka n'ụzọ dị iche iche maka ajamisa taa, ndị kwayani, ndị ushers, ndị niile nyeraka n'ụzọ pụrụ iche. Masani ademma ndị gụrụ ihe ọgụgụ na ihe ndị nke ọzọ anyị mere na ajamisa, na-asị ka Chineke gọzie m unu ka na-echeta m n'ekpere. Aga m na-ekperela unu ekpere, na-echeta n'obodo anyị n'ekpere. Unu ahụ n'otu anyị siri n'ebe a, we are all free and safe, mana ịlọtazi ụlọ ụjọ a na-atụ, ka anyị na-arịọ Chineke ka ihe gbanwee n'obodo anyị. And we keep pushing. None of the Dika Bishop, we keep pushing because we interface with Indian and Ochichi. Some so that it will favor everybody. It will be for the good of all. Ka onye nwepụrụ ụzọ ọ ga-esi nyere aka maka ụlọ anyị n'ihi na ihe awa obodo anyị. And no matter what, Okawka ebe kpọrọ our home. Also, anyị nwere Kenya aka ka ihe dị mma, suggestions, ideas, contributions in any way to make our nation a better place, a secure place, a place where people will progress and realize their greatest potentials. Ọ ga-awụ ihe magburu onwe ya ka anyị niile n'ebe a ka anyị na-echeta ụlọ. Ka anyị na Chineke na-echekwawa unu ka unu na ebe a, n'ihi na ebe a n'onwe ya shiri ike, n'agbanyeghị ahụ na ọwa obodo oyibo ọ magbuola, ọ mara mma, mana enwekwara ihe ndị na-eche anyị aka mgba n'ihu mgbe niile, na-arịọ ka Chineke na-agọzi na-echekwawa unu. Udo dịrị unu. Keta biko ndị mere anniversary, or the 2 groups, ka unu pụta keta
ndị mere anniversary 39 years of marriage. Dr. Paul Amuchie na Roselyn Amuchie. Ụmụkwa onye ọzọ mere anniversary 70 years. Oh, birthday we have. Oh, yeah, their anniversary. Oh, birthday. Congratulations, Sir and Lady Paul Amuchie. Ka anyị ọnụ Chineke ka ọ gọzie unu n'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Amen. Enyemaka anyị nọ n'aha Onyenwe anyị. Chineke nke pụrụ m ihe niile, gị bụ onye na-ejikọ nwoke na nwanyị na alụmdi na nwunye. Kemgbe 39 years, kemgbe 39 ka ijikọrọ Sir and Lady Amuchie aka na alụmdi na nwunye, were na-agọzi ha, na-eme ka ịhụnanya gị na-abawanye n'etiti ha. Nna ji ike niile, gị bụ isi ezinụlọ ọbụla. Anyị na-arịọ ka ị gọzie ha, ka ị nọrọ ha n'ihu na-eduzi ha, n'azụ na-echekwawa ha, n'akụkụ na-agbachirila ha. Si na ụmụ ha, ụmụ ha na ikwu na ibe ha were na-agọzi ha, ka ha nọrọ ha na-enwe ezi aṅụrị ahụ nke sọsọ naanị gị bụ Chineke anyị nwere ike inye. Ka ị chekwawa ha mgbe niile, mekwe ka ịhụnanya ha hapụ gị ime oke, ka ịhụnanya ha ụbọchị niile ka ọ wụrụ ihe nke ga na-adị ọhụrụ, ka ha na-eto n'ịhụnanya nke ibidoro kemgbe 39 were na-aga ha n'ihu na-agọzi ha, nye ha ike nke ọ na-ahụ na nke mkpụrụ obi na mgbalị ha niile. Ya wụ ka Chineke Nna nke ji ike niile gọzie, chekwawa unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Udo dịrị unu. Congratulations. Si ya no mela, onye hụrụ Jizọs tụwara ya mama. Si ya no mela, si ya no mela, si ya no mela, si ya no mela, onye hụrụ Jizọs tụwara ya mama. Si ya no mela. Onyenwe anyị nọnyere unu. Ka ngọzi dịrị aha nke osebere ụwa site ugbu a ruo mgbe ebighị ebi. Enyemaka anyị nọ n'aha Onyenwe anyị. Chineke nke pụrụ ime ihe niile, anyị na-arịọ ka ị gọzie ndị nke gị, ka ị chekwawa ha, ka ị na-eduzi ha, ka ị nọrọ ha nso mgbe niile. Oge ha nọ na mkpa, ka ị gbatara ha ọsọ enyemaka, ka ị na-echekwawa ha n'obodo nke ha nọ n'ime ya, were na-agọzi ha site na ezinụlọ ha dị iche iche. Nye ha udo, nye ha ịhụnanya, nye ha mgbasi ike nke ọ na-ahụ na nke mkpụrụ obi. Ka Chukwu ji ike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ.
sagwụsigo lawa n'udo. Ọrụ aka Chukwu bịara ka ị tụọrọ ya